Governor Chukwuma Soludo ekwego Inter-University Consortium Africa nkwa na ọchịchị ya ga-ejikọ aka ya na ha iji wee kwalite ya bụ ọsịsa achọrọ nye nsogbu dịgasị iche iche na-echere obodo aka mgba. Onye ọrụ anyị bụ Chukwuemeka Modele nkọrọ anyị na Governor Soludo kwere nkwa anụnwa na agba nke 9 nke ọgbakọ International Interdisciplinary Conference achịkọbara site n'aka Consortium ahụ na njikọ aka nke Chukwuemeka Odumegwu Ojukwu University bụ nke nwere na awụlaka Igbarịam nke ya bụ University nke isiokwu ya bụ mmepe ụwa nakwa ihe iche aka mgbadịgasị iche iche a na-eme n'ihe gbasara enweghị nchekwa. Onye nnọchiteanya Gọvanọ Soludo bụ Anes Ezeajui kọwapụtara ọtụtụ ọrụ mmepe dị iche iche ọchịchị Gọvanọ Soludo rụpụtara. N'okwu nke ya, onye isi oche nke Inter-University Consortium Africa, ọkammụta Geographius Jagani, kọwara na ụlọ mahadum Afrịka na Europe a bụ nke ga-enyere ndị ọkammụta ohere ịbịakọ ọnụ ma kparịta ụka gbasara nsogbu na-eche mahadum Afrịka n'ihu. Onye isi ụlọ akwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu University, ọkammụta Kate Omenụgha, rụtụsịrị aka n'ihe ya bụ ọgbakọ ga-eweta, nke gụnyere ihe ọmụmụ, ihe mmụta, nchọwapụta na nzisa amamihe enwetara site na ihe nnyocha a na-akpọ research.